Ndeba ekenekwa m n'ihe abụnwa bụ ohere IWSI Ministry congratulations na their new land project and within Imo State. A very big development because echete mgbe a na-asụ ndị mmadụ ha bịa ka a na-achị ya ka ejeje mee investment na ala Igbo because na ihe na-akwado ime and some ups and downs n'ime data na the project imago from nke izizi enweta imago akụkọ dị na ya mee some case dị na ya at the end of the day ajewakwa ebe ọzọ ya nụ ekete na afana akụ ebe a bụ gịnị a very good development bata na Imo State. So biko nụ ibule resident bi n'Imo State nwere onye ma this is the high time onye ọbụla ya eme gịnị put all hand on deck ka e wee mee gịnị ka e wee beta ezigbote ihe because one of the things ya eme na few things can na see ya eme because of this project in the Zion Ministry because number one oye wete development. 2, Imo State revenue na-akwado ịgbago up. 3, the land property site in Imo State na-akwado appreciate now. Ọ bụrụ na ị nwere ana ego 200,000, 500,000 3-4 years ago makwa mana na aha kita anụ now by the time development ebido gaba the next 1 year na aha ya na ebe 2 million naira. Then 3, 4 bụ gịnị project ebido gaba on. I nwere ebe ya alụnwu accommodation, nwere ebe ya alụnwu school, nwere ebe ya alụnwu hotel, nwere ebe ya alụnwu eatery around there so that for ndị na-abata ewe enwe ebe ha ya anọ ibido lobi ya n'oge because mgbe time ụlọ ekete imekwa sị na onwekwa na nwere onye gwa gị ya news ka na spread gị now because ọ bụ na uche ga-adị ya onye ọbụla chọrọ ime investment iche ike ma videos before mgbe nsiri unu mee gịnị onye ọbụla na nwa na Abia State onye ọbụla eme video maka Abia State 2 times eme m ofu last year eme ofu this year say me gịnị na nwa na Abia State na industrial Abia State na-akwado ịgbago up na now what is happening in Abia State a lot of things are happening there. Ọbụla project in Abia State kita na-ele uru na ya kita nwa na agụgo m Zion Ministry abatago n'Imo State ọ batago n'Imo State because by the time ebidoro ihe anụ na emecha clear it now ebido 4G ahead project a na-aga on ebele emegbuola onye nwetara ihe sị ka o dosie. And congratulations to Zion Ministry, congratulations to all the people nọkwa around there and the people who make this thing where go from a very good thing for the community of Batana nke ha because a lot of things ebido wait ajụ ihe ebigodo ụzọ na ndị ekwuru n'anya ukwu ya na so we pray ebe ọnụnwa ya bụ ihe ezigbo ihe bidogo ka o mele na-aga ka ọ dịnụ mgbe ọzọ ndị be anyị biko ọdọ n'anya ka ọ dịnụ